Viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Nye na-agba afọ family mi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa wụ power of negotiation. Abịa nka nkọwalụ gị na ị nwere ike iri negotiate with mmụọ ọbụla ma ọ bụ ọtọ ọbụla dị na be nna gị ma ọ bụ ọbụta ọbụla nke ihibere onwe gị. Ọtụtụ ndị mmadụ amara na ha nwee power iri negotiate. Etu ọ dị na mmadụ ka ọ dị na mmụọ. Abụrụ na mmadụ na-eme agreement and you are knowledgeable, ị ga-agba mbọ ka etinye some clause na that agreement ka efevọ gị maka ka ịgba egwu mmiri mara egwu ọkụ. Yes, enwere some certain things ọ ga-abụ etinye na agreement gị na mmadụ na-eme. Ị marụ na ịma epi n'onwe gị forever na nya bụ agreement mana mmadụ mana mmụọ. Etu a ka ọ dịkwara gị na mmụọ na-eme agreement. Enwekwa some certain clause ị ga-incite na nya bụ agreement ifu na ị ga-enwe breathing space. And mgbe ọbụla ị nọ na agreement, ị ga-eme na ị nwere ike power to continue or to renegotiate terms and conditions. Ụfọdụ ndị mmadụ amara ya, ụfọdụ uche na ihe mmụọ bụ ịgbago n'oru. Ihe ndị a ka anyị ga-eneba anya taa. Mana before we dive into today's lecture, important announcement. Echefula na anyị ka na month of July. Our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. This is Eze-Ana in all we do in the temple. N'isi ụtụtụ eje go nchụaja go for kwubi okwu n'isi ndị sonyela anyị all over the world. The friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and Consecrated Group. Etu a ka anyị si eme every day till the last day of the month. Anyị ga-achụ aja dị iche iche. Ndị mee saraka kwubikwazi okwu n'isi ndị niile sonyela anyị. Anyị malitere ịchụ aja iri n'igwe ihe karịgoro 4 years now. We have massive testimonies, but we don't show them on social media because ọ bụrụ ihe anyị ji maka ya bịa. Mana mara na Chukwu na-emere onwe ya aha. Nya ọ bụrụ na ị chọrọ isonye na ya, my WhatsApp number dị na screen 08057837672. Ka ọzọ si bụ ọ bụrụ na ịbụ child of the temple, echefuna na ụta mgbarọ annual festival nke this year bụ na September 15. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-participate ya na ya. Ọ bụrụ mmadụ nọ n'ụlọ ma ị nọ na mba, echat ya m na WhatsApp ka ngwa ihe ị kwesịrị ime. My WhatsApp number remains 08057837672. Let us proceed. Ihe m na-achọ ka nkọwalụ gị bụ na enwere m various altars. Obi ndị ichie dị na be nna gị bụ altar ebe a nọ nwee nkwekọrịta nke ọ bụ nna nna gị ma ọ bụ nna gị ha hibere. Etu a ka esi wee nwee akwari altar n'okwu ana na mmụọ niile dị na be nna gị ma ọ bụ arụsị dị iche iche. Ihe a bụ various altar. Yes, ha bụ blood altar. Mana ihe na-achọ ka nkọwalụ gị bụ na ya bụ okwu mmụọ niile na altar niile ndị ya enwelụ. Ịma na ọ bụ altar jikọtara gị na ụmụnne gị ma ọ bụ jikọtara family. Ihe anwa ndị nna unu kwekọrịtara na-egburu ha maybe per annum yearly unu ga na-enye ha ya. Mana ọ bụrụ na for any reason na unu chọziri ka unu change ihe unu na-enye ha ma ọ bụ change the terms and condition, unu mewukwara ya by ọ bụrụ na unu na-enyebu ha ihe every month iji maatụ, unu nwekwara ike decide na unu ama enyezi ha every month na ọ ga-abụzi once in a year. Mana before unu na-eme nke a, unu ga-agụdoro ha ụbọchị ahụ a ga-asụgharị ya bụ ọfọ, nke a ga-asụgharị ya bụ ọfọ nwee new covenant. Unu agwa ha ihe unu chọrọ ka unu mee based on the modern reality dịkwa iche na ihe ndị nna unu gwekọrịtara na mbụ. Unu achụrụ ha aja ndị nna unu gwara unu a na-achụrụ ha. Gwazie ha na from today going forward unu na-establish new order. Na ajụ na-achụrụ ha every month
na na ọ na-ebu n'aka na ụnụ ga na-achụzuru ha ihe chọpa anọ once in a year. Ịghọtara ya? Ọ bụrụ na ọha niile dị involve nwe ya bụ mmụọ nwe ya bụ nya bụ ọta kwekọrịta etidi ya ọfọ ọ dịle ntị ọ dị. Etu a ka ọ dịkwa na personal altar ị nwere onwe gị. A na-ebu anwara atụrụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịtọ. Those personal altar ị nwere onwe gị ị nwekwara power to renegotiate with mmụọ anwa ị na-achụrụ aja kwa mgbe mana ọ na-ebuzi gị aka. I can tell you na ị nwere power ị renegotiate. Ọ bụkwa nnọọ mmadụ na-alụrụ gị ọrụ gwa onye na-alụrụ gị ọrụ na-echọrọ ka ị na-echukwakọ mmụọ niile at once. Example, ọtụtụ n'ime ụnụ na-alụ multiple work. Ụfọdụ na-alụ weekly, monthly, ụfọdụ na-alụ months, ụfọdụ mana I can tell you na ọ nwere ọtụtụ n'ime ụnụ na-apụta etu a ga-echukwa chi gị, ị ga-echukwa ndị ichie, ị ga-echukwa ndị mmiri gị, ị ga-echukwa agwụ, and so on and so forth. But I can tell you dịka onye maara anya ya na ị nwere ike ịlọmpụ those things into one. And ị nwekwara ike ịgwa ha na ị ga na-emezi ihe a ugboro na-abụ n'arọ ma ugboro ịtọ n'arọ ma ugboro ịnọ n'arọ, depends as case may be. Then and ị ga na-emekọtasị ya ọnụ. Ịghọtara ya? Instead of ime nke a mee nke a mee nke a mee nke a, o nwere ike na-ebughị aka. I can tell you na onye ma anya ya ga-asụgharị ọfọ ya spiritualist na-alụghị ọrụ na ọ bụ na ọma anya ya sụgharịa adịghị ọfọ nye gị ihe a na-enye ha wee gwazie ha na taa bụ nke ikpeazụ anyị enye ha ya n'ụdị a na from oge na-etu a wee dịrị gaba na-aga na-emezie n'etu a ikwucha anyị tidi ya ọfọ. Adịghị bụ nwere atụrụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịtọ. Onye nwere maka esi eme maka esi asụgharị ọfọ ma na-aga eme establish a new order. Etu anyị si wee sị ka ọ dịrị gị ka ọ ga-adịrị gị. Ịghọtara ya? Mmụọ adịghị eme ihe ka ọ fọsụ ọgụ. Ọtụtụ ndị mmadụ na-eche na Igbo spirituality bụ matter of life and death. Enwere some certain leverage ị kwesịrị inweta mana ọ because na ị marọ. Esikwana ka ije boro ego ka ị wee je rụọ ọrụ mmụọ ma ọ ka ije lee shop gị ka ị wee je rụọ ọrụ mmụọ maka na asị na ị kwesịrị ime ya ugboro ole etu a. Ọ bụrụ na ị nwere ile ọma ka eji na ji aga na oji emeelụ ha ọjị gwa ha na ọ dụrọ. However, I can renegotiate etu ọ ga-esi dịrị gị mma. Ka m kwụsị ebe a. Ọ bụrụ na ị nwere ajụjụ na ihe a nkọwara kịta gbasara power of renegotiation, etu a nsikwue etu a ka ọ dị n'ihe niile. Ọ bụrụ na ị ghọtara ihe m kwuru ma ọ bụ na o dosoro gị anya, gwa m ọgwa dị n'idi ka njere gị aka wee sụgharịa ya ọfọ mma enyere gị aka. I can tell you na-adị bụ nwere atụrụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịtọ and na-agbakọ kwa nwa n'onu na ọ dị awa n'afa mana o nwere ike ịmara ya. Igbo spirituality is not meant to be a big burden na ị ga na-achụrụ mmụọ aja na lament ma ọ bụ jee tinye onwe gị n'ụgwọ. It doesn't work that way. Ihe sadaka ka ị na-eme, aja obi aṅụrị ka ị na-eme, ọ ga-abụ ihe ị ga-eme at your convenient. Ị na-eme utu obi aṅụrị mana mgbe ọ bụ na ọ dazi eburu a burden to you, I can tell you na that time ịlụgo oge ị ga-renegotiate maka ọdịmma gị. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbalụ gị afa miri emi, chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwem na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessings of Chukwu Okike pụrụ ime ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.